Ofu nwa. Ụmụ nwaanyị ibe m na-amụzi m amụ. Ogwugwu! Ogwugwu! You think say you dey wise? You are a mumu man. You are a mumu man. Ogwugwu na-emekwa enjoy. Ogwugwu na-akụ enjoyment o. Na-ekwe abụrụ m nga ibu ogwugwu. Then mmanya ga-ajụ ukwu oyi, so ị nwere ike iweta mmanya jụrụ oyi nye ogwugwu. Ị na-enye ogwugwu mmanya dị ọkụ, ị na-achọ ka onye gị nwa, onye gị nwa kịta ọ bụrụ ndị na-agba mkpụrụ mmiri. Ezigbo ogwugwu nwaanyị, ị kwesị iweta mmanya jụrụ oyi nye ogwugwu. Ogwugwu na-eme enjoyment o, na-ekwe na anya agụ a na-agụ m since adịka m na-abịazi ebe everyday, bịa na bịa na bịa na akụ abụ. Ee, no wonder ji teta ụlọ fụ m, ọ na-asị m Susan, Susan, Susan. Ihugo ha, next time weta mmanya jụrụ oyi, iweta bread tinye ya butter, ọ dịrị nne ka owu na rek. Kedu ihe na-eme ebe a? Onye e nyere ogwugwu ka ị na-eri? Alaba ka eko si. Who are you? Ka onye bụ? Ọmụ bụ ogwugwu aka na-enye nwa. Ibu idiot, ịma thunder gbogbo oyide waka adịka ị na-ayị ala. Chọrọ a na-esọrọ, a na-esọrọ ịta gị afụ nwere nwere onwegodu ya nwee. After much much, we go see Jesus. Chọrọ maka ịta white powder n'iru, ọ ga-ịchọ nkịta nje nya dustin powder n'ihu pụta ebe adịka ị na-ayị ala. Ịpụta ka ntụba gị ụjọ. Anwụ bụ ogige aka na-enye nwa adịka so ihe aka ị na-eme awara ndị mmadụ ebe a ada ebutere gị aji ị na-eri ife ire na ịnwa ihe. Gee ntị ka m gwa gị, sọ Chineke bụ onye na-enye nwa. Papa wa eze a na-ekpechala ọgwụ. Chineke bụ star 8, highest star, ada amụ ya aka. Ihe egbu bụ fake. Ịchọ nkịta nje ten dustin powder mpụta ebe a ngosi gị na mara alụ ọrụ a. Chọrọ m ka a na-eyi egwu. Anwa bụ ogwu. Yes, m merie ife ire na ịgba gbara, metụ ya aka. Ife ire na iligo nrite anụ na-abụ, metụ ya aka ka m ka ka were kpọdo nwa gị waịpụ ọnụ na o wetakwu m akwa na akwa na abụ ewu nọrọ ebe a ka atụba gị ụjọ. Ọngwa bụ ogwu, ọngwa bụ ọmụnwa bụ onye obodo eze ụmụ iyo papa nkụ obodo menwuru ife onye obodo oyibo anaghị sọrọkwa maka ị nọ ebe a n'afọ gị ego ndị mmadụ iriri eri irichago nri afọ gị ekuo. Ị na-aza ị na-enye ọmụmụ ka enwe, ị na-enye ọmụmụ, ị na-enye na ọ na-agba mkpụrụ mmiri na-agaghị eri chinama mgbara ihe mpa gị ịfụlọ ka ọ dị. Thunder, ha eli enwe ogwugwu asịsa ogwugwu onye mgbu onwe ife imenwu mmadụ abịazi ebe everyday. Ọ bụrụ ịma ife isi bụ onye obodo m bịa bụrụ ya assistant, mana ga na-arụ ife a mba n'ime ogbe nketesie ndị mmadụ abịa ebe achụ aja erie nke iche iri sọ gị and susuru gị sikwa ebe ebe ibi pụọ n'elu ogwugwu ị yakwa emis nwe emis ogwugwu ji ọkpa aga. Anyị na-ata bread anwụ mineral ejere aja gba mbọ. Nonsense and ingredients. Shot by the Gardener Visuals.